Chukwu. Papa Nekwoji ka nwere tialu gani n'ụbọchị tata bụ 1st November 2021 n'isi ụmụ Igbo ndị jere ibe ma ndị nọ n'ụlọ. Ekenekwala gị na ndụ inyere anyị, kene gị na ahụ isi ike inyere anyị. Chukwu biko si ekene ka anyị buru bịa n'ụbọchị taa bụ November. Nekwa ụmụnne anyị dị n'obodo dị iche iche. O nwere ndị nọ na Japan, nwee ndị nọ South Africa, nwee ndị nọ South America, nwee ndị nọ America, USA, China. Ha nọ kọntrị dị iche iche na mama akpọzụkọtacha ha ncha niile. Nwee ndị nọ na African countries. Papa ebe ma ebe ha nọ na November anyị bari n'ụbọchị taa. Papa bunie ha enu kachachacha enu. Bunie ha enu kachacha enu. Ise. Bunie ha enu kachacha enu. Ise. Bunie ha enu kachacha enu. Ise. Kọntrị ọnwụ na mafọ Igbo anọ na. Chukwu biko welu amala gị wee cheta ha. N'ụmụazị a na-ata afụfụ na kọntrị ebe ha nọ. Onye na-ebe akwa ọ na-echeta ndị nọ n'ụlọ na-echeta onwe ya. Chukwu biko gọzie efe gọzive ebe ofe. Ise. November niile ga-abụ anwụ erikova ihe niile ha rụzugara eruzu n'ime ọnwa a. Ise. N'ime ahụ a. Ise. Ihe niile ha rụzu eruzu ka ha ga-enwetatakwa na November. Ise. Chukwu wee na-ayọ gị bunye ha n'ibe ọbụla onye a na-eme n'obodo oyibo. Chukwu biko do bunie ya enu. Ise. Bunie ya enu. Ise. Bunie ya enu. Ise. Ndị na-enwebeghị ihe ha na-eme. Chukwu biko sirukwa ịba ha butela anyị ego ndị ọcha ka anyị ribe. N'oyibe anyị kwuru. Oyibe anyị kwuru. Ise. Oyibe anyị kwuru. Ise. December 2021 a ga-abụrụ ndị niile jelu obodo oyibo ọṅụ. Ọ ga-abụrụba nnukwute ọṅụ. Ise. N'ụmụtọ ga-adị na kọmpandụ ha. Ise. N'ubi ụdị ga-adị na kọmpandụ ha. Ise. Ibe ọma ya tụbara anya ya yafịa na kọmpandụ ha. Ise. Ofu ekpere aka m na-ekpe n'isi ndị nọ na Naịjirịa, ma nwoke ma nwaanyị, ma ndị nọ n'ọrụ oyibo, ma ndị nọ na-agụ akwụkwọ, ma ndị na-azụ afịa. Ibe ọnwụ na onye a na-eme na Naịjirịa. Chineke nna biko si bunyere m onye ahụ enu. Ise. Si bunie ya enu kachacha enu. Ise. Si bunie ya enu kachacha enu. Ise. Biko dodo na-ayọ ka nna ayọ ama na ị ga-emerụ nye. Wee were oji m na-ewere enu na-akpọkike Chukwu okike. Nna pụrụ ime ihe niile. Ọ nwoke ọ nwaanyị na-ejelu nwa afọ Igbo ọbụla ije ọjọọ. Osu ekwesị pụrụ m ekwe. Chukwu onye ọja kpọkwuelu Chineke na ọja were ọja kpọọnụ m Chukwu kpọọnụ m ọja n'ọnụ ike were ọja kpọkwuelu m Chukwu kpọkwuelu ndị Chukwu biko dọpụta n'ife. Ụmụazị be anyị nọ na Naịjirịa azụ aka na-ata abụ ma nwoke ma nwaanyị na ndị na-agba bọyị, ndị na-anụbe di si nyobe ha di, ndị na-anụbe nwaanyị si nyobe nwaanyị. Ngozi sigozibere m ụmụazị Biafra, sigozibere m ụmụazị Biafra, sigozibere m ụmụ Igbo. Mkpọnana ka m na-achị ka mgbafu mkpọnana welu megide ajọ mmụọ megide ajọ mmadụ na-agba nwoke ọbụla ma nwaanyị ọbụla bụ onye Igbo mgba. Mkpọnana ka ọha ọnụ ka m kwuru. Ise. Ekpere anyị bụ a na-ekpe ọ na-ele. Maka ndị chọrọ inweta anyị na Facebook name anyị bụ Ezembem Odejinjim. Maka onye chọrọ akala anyị bụ 081-233-46806. Ọ ise ka m kwere ekwu nnọọ otu ekpere ya nọ ka ọ ga-ele ọ ihe anyị kwuru. Ise. Okwu ekwuru nwi ka ọ bụ ọ ga-adịrị nwafọ Igbo ọbụla mma ebe na ebe nwafọ Igbo ọbụla anọ na mkpọna na-agbara n'ụbọchị taa. Ọ ga-etigburu gị ndị ilo gị nwoke, tigburu gị ndị ilo gị nwaanyị, ndị na-apụta na-agagharị na ihe onye na-eme ama aga n'ihi na ị gaa n'obodo oyibo na-akwa akwa ayịrị. A sị na mkpọna na ga-etiricha ha. Ogologo ndụ unu na-ahụ isi ike. Ọ ihe dị mma ka unu ga-eji anata. Unu ga-eji anata na Eke, unu ga-eji anata na Oye, unu ga-eji anata na Afọ, unu ga-eji anata na Nkwọ. Ọ kwepụrụ n'iyi ka ọ bụ. Ọ ya dịrị unu
mma na-eke ọya dịrị unu mma na oye ọya dịrị unu mma na afọ ọya dịrị unu mma na nkwọ nataranụ n'ọṅụ unu ga-eji ibe nnata wee nata nataranụ n'ọṅụ nataranụ n'ọṅụ ndị nọ Naijiria azụ ọbịa onye ọrụ na pinianụ ngozi akarịa na ahụ unu kwalụrụ m ise